Shom na ho n'isi Reverend Fada Ejike Mbaka. Because you get one thing, na nelu no video ka unu meto aka na share button. Obo na like Mbaka. Meto no aka na share button na revelation afu n'isi nwoke ma adi okwo mma. O gini deze ife ka ife na eme no. Ka ya pede ka onu nke osi we puta. Nenegodolu no video. Ohaneze ekenekwa m unu. Igbo ndị ọma mụrụ ụzọ mụ ọzọ ekene m unu. Onye unu na n'ọnụ ebe eze agwa akịrịka kpọnkọ ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu na adreesị ndị Oduma. Na-ekene unu n'ụbọchị taa. Onye mmụcha enwere revelation m na-ahụ n'isi Reverend Fada Ejike Mbaka. Ịmụnụ mana alaika m Fada Mbaka. Mana ndị ụka ibe ya na-akpara ya aja nkata. Ọ ga-adị very careful. Ya na onwe ya na-agba n'afọ ụzọ n'ime mma o nwere ọnwụ ihe m na-ekwu. Kama m na-agwa ya ka ọ dị very careful. Maka ọkwa ndị ụka ibe ya na-akpara ya nkata and ha ya alapụta ya. Mana ọ ga-adị very careful. Ọ ga-adị very careful na ndị ọtrọsụ. Maka onye mma na-egbu ya. Unu mana alaika Mbaka. Share ya na vidio ka o ruo Mbaka ntị. Ye isa n'anya, dị very careful. All revelation na ahụ n'isi eke na-ekwu. Maka alaikere Mbaka. Maka ọ Chukwu kpọrọ ya n'oku. Kama ọ na-abụ onye asị na onye amụma dị adị ire n'obodo nna ya. Mana ọnụ ga-ama nọ mgbe ochie na kịta na onye amụma na-adị ire n'obodo nna ya. Maka ọ bụrụ na ị recognize onye amụma ịma na mmiri ya ama gị. Wee na-asị unu bịa na nke eze agwa agaga kpọnkọ ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu. Ọgbọ ọgụ onye a na-emegbu. Enwere ihe ị na-eme adị aga ọfụma bịa na nke eze agwa agaga kpọnkọ. Aga m agbara gị afa before m lụba ọrụ. A ga-agbara gị afa before ị bịa na nke eze agwa agaga kpọnkọ. Wee na-asị ihe anyị na-eme adị aga bịa na nke eze agwa akịrịka kpọnkụ. Ị na-azụ ahịa ijego obodo oyibo kwa arọ ịbụrụ nwata. Enwere ife ị na-eme na adị aga ọfụma nwere ndọrọndọrọ ị na-azụ adị aga ọfụma bịa na nke eze agwa akịrịka kpọnkụ ọzọ ụwa ndụ adreesị ndị Enugu na ọ ga-adịrị gị na mma. A na-enye gị nsogbu. Enwere oke anụnụ ebe anyị ji agwọ ọgwụ na-agwọkwa ọya. Ọrụ na ahịa gị ije gị everywhere no way. Chat ya m na WhatsApp. Akpọna m agwọ maka ana m agbakarị afa. Mana before ị bịa be m anyị agbakwa afa. Before m gwọbara gị ọgwụ anyị agba afa. Adị m agwọrọ onye ori ọgwụ. Adị m agwọrọ onye na-egbu onye aka ndị ọcha ọgwụ. Ma onye kidnapper. Wee na-asị na nọmba eji enweta m bụ 08060076539. Chat ya m na WhatsApp. Afa page m bụ Eze Agwa Akịrịka Kpọnkụ or Zion or the Lord Spiritual Temple. Wee na-asị na ọ ya dịrị ụnụ na mma na Eke na Orie na Afọ na Nkwọ ise. Peace be unto you. Thank you and bye for now. Power.